Igbo Picnic 2024. Eye, ndị be anyị, unu ga-ekweta na ndị Igbo na-enwe obi aṅụrị. Ọ bụ na Atlanta, Georgia ka ndị Igbo Union, Atlanta Igbo Union mere oriri ezi, ya bụ picnic nke eji a na-eme na mgbe ndị Amerịka na-enwe mmemme nnwere onwe ha, ya bụ Independence Celebration. Eji ya echetakwa ndị Igbo egburu n'agha n'oge ọgụ, wee na-ekpe ekpere ka Chukwu nabata obi ha n'udo. Ndị be anyị, unu ahụla ka o siri wee gaa. Ka ọ dịbakwanụ. Abụ m Amalinze JJ Azi. Birikwanụ.